ndewo nọkwa na ije ụwa. Enwere egwu Prọfet Ebuka Obi na-ada agụba ka ngụgodi ya. Odogwu nwoke, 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 parampam, odogwu nwoke, pampam, odogwu nwoke, odogwu nwoke, odogwu nwoke, odogwu nwoke. Biko happy Sunday ebe ọ bụla ị nọ na tata amara gị mma. Happy Sunday ebe ọ bụla ị nọ. Achọrọ ka kene my fans. Maazị Jack Robinson, kedu ka ị mee? Good afternoon from Nigeria. Asị m ka m kene all my fans, my family, my brothers and my friends. Ọ bụrụ na ị na-abịa na my platform agọ m iyi, you are one of my fans. Only si na-eri imeri and ị na-follow my page, na-esonyere m na video, all my fans ka ewu. Amaka Oga, good afternoon. Antike ka ime ka ebe isi ekiri m. Biko ịbata ịgwa m ebe isi ekiri m. Ọ dị very important kpa. Ya ịbata ịgwa m ebe isi ekiri m. Ọgwụgo na ị da support ihe m na-eme mana ị na-follow my video. Ihe ji nọ na my life na my page wu ka ị na-akparị m na-agọ m iyi. You are my fans. All my fans ka ewu. Iyota. Lagos, Amaka, okay. Kesa na Lagos, Amaka. So muna gi base in Lagos all this while. Wow. So ọgwa na yen na eme na adịghị mma. You are my fans. And what I didn't make okay. I can't get this as well Igbo separate. Okay, as well. Okay, Lekki webe ndị on the nwa hazin the government na amaki no kwa ọfụma. Anyị nwa nọ ajegbule. Anyị nwa base na ajegbule afọ ego ga-akwụ ụgwọ ụlọ. Don't worry, happen mama at G3 after this live video wake here up. Enwere m ọmụ ya nwere this week. Ọmụ ya nwere this week. Nga mu New York n'ike. Ka ọ mara ihe ji akpọ ije ụwa. Ka ọ mara bi of ije ụwa. Ọgwa na ije ụwa. Ịbata pịara maka na share button. Raymond Ọdịmegwu ka ime ezigbote nnukwu afa. Ọdịmegwu ezigbote nnukwu afa. Because share and video ka others big about asị mụ na happy Sunday amaara unu mma ebe ọ bụ na ị nọ na ka Chukwu okike abịa mewe Almighty God were ndụ chọọ gị mma. Matthias Ezeaku na-ewish ndị Christians ọnwụ maka na I believe na Christ. Mana mụ nwa ihe wish ndị egere na ndị mbụ ọnwụ anyị chega adị ndụ. Maka ndị nna nna anyị tụrụ inu wee sị egbe bere ugobere nke si bi ya ebele. Nkukwa ya mana anyị nwasị nkwa akwana ya mana ebe gosi nwanne ya ebe ọ ga-ebe. Ya mere mee wish onye ọbụla ọnwụ mana ya ọbụla iwishiri m should come back to you. Ọ bụrụ ajọ ekpere ka ọ bụ. Ngozi Judy Christopher ka ime good afternoon. Ịbata pịa aka na share button. Ebe ka my Zionite family nọ. Where are my Zionite family? Ebe ka unu nọ. Bịa nọ ka anyị tụgharịa uche. Eposturu m picture our prophet. Eposturu m picture ya wee sị na very soon anyị ga-launch private jet. Na social media wee sara ọkụ wee na-agba na social media since ya.
ana ọgụ since ya ana send them message mande si mara gbagbuo m mande si m chukwu ọmụ ọkụ agbara social media na my inbox mande na-akpọ m na phone amụ ekweghọ m mmụkata mụta m si n'elu dapụ gbaa agbara nze immediately ebura the news immediately je check agbara nze live video obugo the news immediately ọkwa na ije ụwa abiko asị m ya mara onye ukwu mma mara onye nta mma ebe ọ bụla isi ekiri m Ifeanyi Val Okoye ka ime ihe nji bịa n'ụbọchị nke taa can wish my family, my friends, my well wishers, my fans happy Sunday. Ekpere unu ekpere ndụ na unu agaghị anwụ ndị niile na-ekpere unu ekpere ọnwụ mụ na advice ya na ọ ga-echi aba to those people maka na aka unu dị ọcha nwere ihe unu mere o nyere okwenye ebe ọ chọrọ ikwenye. And after this live video enwere video m ga-eme enwere program m ga-eme dị very important concerning Mama G, 3G, Matthias Ezra, our prophets and the rest of them. So mbido the live video ngara ko onye na sonyere ma chọrọ m ka nkene goro onye ọbụla na-ekiri m na sonye m maka without you people nothing like ije ụwa asị Chukwu gọzie unu mana jisi ike ka ịpịa aka na share button rụọ ahụ gụ ka pịara maka na share button ka ndị mmadụ bata biko rụọ ahụ gụ ka pịara maka na share button ka ndị mmadụ bata akwụnụ for our prophet ndị niile na-ekwu maka ya na-ebo ya allegation na-asị na ọ bara nchi the more could na me advertisement. Evangelist Prophet Ebuka Obi bụ ezigbo mmadụ ezigbo prophet ọtụtụ ndị mmadụ sị na ihe nji eme ya ahụ na nna achọ attention from Evangelist Ebuka Obi ọ na-Ebuka Obi kpọm na phone ị chọrọ ọ dị easy ọ dịrị easy mana mbụ nnukwu mmadụ ọ were phone kpọm na phone si m ije ụwa ebee ka ị nọ baa the available flights gbagote Lagos achọrọ m efu gị ịma na mbụ odogwu nwoke na ọ dịrị easy anyị keke ka ime bịara maka na share button Kalistus anọzie bịara maka na share button Frank Iwolabi bịara ka ime bịara maka na share button ebe ọ n'isi ekiri biko bịara maka na share button na asị ka kene my fans my well wishers udo dịrị unu before mgbe na the main program chọrọ ime taa and the middle program I'm gonna like onye ọ nabata join them na program now. I'm ending this one. I'm going to my well wishers. I'm going to my well wishers, my fans, my friends. Can wish you a happy Sunday. Now I am ending this video to enter the main program. Sorry, man. At least. I will go moon up. Join me in my next program. I couldn't feel them now.